Ekele gị, kene aja na anyị zụtara ọka. Ọ ụbọchị abụọ August 1st ka anyị na-akọpụ ọjị n'isi ụmụ Igbo niile, ọ nọ n'ụlọ, ọ nọ n'ama, ndị ihe ọma na-adị mma. Unu lee anya na-elele na-eje. Ee, anyị na-agakwana. Anyị esila na July bata ọnwa August. Ọ bụrụkwa n'ike aka ya, ọ n'ike Chukwu na ndị ala kwesịrị. Ụbọchị a ka m na-awapụ ọjị. Ọ nọ n'ụlọ nọrọ, ọ nọ n'ama, ọ nọ n'ama nọrọ, ọ nọ n'ụlọ. A sị na ọ ya adịrị ụmụ Igbo niile mma. Onye ọ na ngwa ụlọ eji eko dị mma ya na-akwa anaghị onye were nke ọjọọ kụ ya kwa anakwa ya, maka anaghị agụ ọkpa nkịta ọnụ ebe ọ mụrụ nwa ọnụ. Nkịta nwere ise amara bụ mana ya mụọ anụ ọzọ, maka nkịta nwaanyị zụrụ na-ata akwa. A sị na ọ ya adịrị anyị niile na mma. Ụbọchị a ga-emọgbu ahụ onwe bụrụ eke. Ọ ya adịrị anyị mma na eke, dịrị anyị n'oge, dịrị anyị na afọ, dịrị anyị na nkwọ. Ya ya eri ya abịa, ya eri anyị abịa. Na ana m ayọ ndụ n'isi anyị niile, na-ayọ ọgwụ, na-ayọ agharị ofukwu ego ibe eji enyere ndụ aka. Adịghị ka ibe na-agụ akwa. Nwoke enweghị ego ọrụ ka agadi nwaanyị ikorobịa nwaanyị gọrọ ya kụrụ mmiri ma ọ nọ na ya dị mma. Tebụl enwe ha bakwara nke ka ọ fụrụ anyị nwe ya nwere igwe. Ọ na-eme n'ihu anyị, anọ n'azụ. Ọ na-eme n'azụ anyị, nọ n'ihu. Ọ na-eme n'ihu n'azụ anyị, nọ n'etiti. Okpu okpukporo nwa ogburu nwa ogburu enwe ọnụ o ji agwa anya nchi nchi ada arị elu. Onye a na-ekiri ekiri anaghị ekwe ntọ. Ọ nọ n'osimiri a na-eji asụ mmiri akwụ akụ gochara aka na-etu etu ụkwụ na-akpọ ọgara adịkwa mma ịgba ọtọ na anyị adịka ndị asị a na-akpọ ndụ nnukwu ihe oke na nwaanyị ji eri nri. Ee, onye gba ọtọ adịghị agba aka na ikorobịa jere n'ikwu nne ịlụọ nwaanyị, ihe nwa dị ala ka o ji eweghara onye jọbụ ihe mere n'aka ọfịs ya gbara ọkụ. Anyị agawara akụrụ ya dị aka ihe mgbawa zuo ya arụ. Akụrụ ụlọ onye na-agba ọkụ si na window mapụ, enweghị olu zuru okwu property ya pụta ihe alụ anya nwaanyị gị biri n'ụlọ na-esi mmiri ọkọchị gị ya nwụ otu dị gị mma. A sị m na ọnwa August a, ndị arụtabeghị nwaanyị ga-arụta, ndị akpatabeghị ego ya akpata, ndị arụtabeghị ụlọ ya arụta. Onye ọbụla yọwa chi ya ihe ọma n'August. A sị m nwa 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 nọ n'obi na-ekwubi onye ọbụla ihe ọma na-adị mma, ọ ga-eru ya, ọ ga-eru ya, ọ ga-eru ya aka n'ọnwa August a. Ee, wesisi bupụ ọnwụ n'isi ụmụ Igbo niile, bupụ ihe isi ike, bupụ ụbịam, si wetara anyị ndụ, si wetara anyị aga n'iru. A sị m n'ala Igbo ya adị mma. Nwoke ma nwaanyị na-esi ka o bute ọgba aghara n'ala Igbo a, ya werekwa ala zere mmiri na ọ bara isi ya bara agụba. Ee, ụsụsụ ọma ihe ọjọọ na njọ were abalị na-aba udere sị na ọgwụ n'isi gbajie agụba, enweghị ejikọrọ ha na ndị baba ọzọ. A sị m ihe ọma ka anyị na-ekwu okwu. Onye ara jiri na-apụ ndị be ha jụọ ma oji alụ ya sọ ọkpọ ebe egwu na-akpọsa atụ n'anya na ojije ejije eji nnukwu ubi amụ nnukwu nwa, ewere nnukwu utu amụ nnukwu nwa nke onye ibiga ha ka enyi. Ọ gaghara eje mba ma na enwere ndị ka ya ọ ga-eje mba ndụ jiri akpa ndị o nyere nyere ya. Anyị anaghị abụ ụlọ na akụrụ ya gbamgbam. Onye nọ n'ime ka eji abata ọ gara geeti ahụ oge ọsọ ya gafeta ya abata. Asị m ụmụ nwaanyị dị ime ha ya anwụ n'udo na ọrụ. Ee, ihe na-esiri ike ka ihe dịrị ha na mma. Chukwu oke abịa ma anyị kpọkuru gị. Onye si na omenala adịghị ọ lọta n'ụlọ ya laa n'elu osiri gọrọ maka ọ na-ala ka arụ ụlọ na-arụgere elu aka. Asị m ihe ọma ya emere anyị. Amụọ nwa ya mụta ibe. Ee, ọfọ adịghị ire nkịta kpụrụ ya ngwa adịghị ire siti ya ka nwa amụta amaghị na ụgọ ọgwụwa ofu agbaji na-eje n'ikwu nne pụta n'ụzọ ị na-eburu ya si ije biri na ike nke ụkwụ agwara nwa ahụrụ n'efu ka e nyere ya mmiri nwa ha wee nwere mbara olu ụkwara ya. Sị na ọ ya dịrị anyị niile na mma na eke, dịrị anyị na dịrị anyị na afọ, dịrị anyị na afọ site mgbe alụ mgbe ebiri na Chukwu oke abịa. Ise, ya gazie. Ise, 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 ya gazie. Oh, Maka anyị gbara gbara ise ọjọ ụba ewere na m aka ọjị m enwere onye mụ na anyị na ọ Chukwu nọ nso were were ofu ọjị. Ya gazie. Na anyị wụpụrụ ndị ndị ala nke ha. Ya gazie. Onye ogwe ya gosi. Ebe na ire ọjị mmụọ na mmadụ adịghị enwe ire ọjị na ihe na-agụ anyị na dị ime na agụ eto ha were asị na ihe anyị gọrọ n'ọjị ka anyị na-agọ na mmanya. Onye ara chịrị aka nwanne nwoke bịara ileta ya ebe ọ na-agha ara sị anyị na-adịkwa mma. Ya sị na ọ nke ahụ a na-abịa n'ụtụ ka ewute ọ bụ ike ka anyị ji nwoke nwaanyị na-ezuru anyị ike ya were isi ya bụrụ ihe ike na oke ọba mkpọtụ akwa n'ike onye nwe kacha ntị were egboro mkpa ya gọrọ n'ọjị ka anyị na-agọ na mmanya kwesịrị na ọnwụ ike nwoke nwaanyị zuwere anyị ike bido taa. Chukwu na mmụọ na anyị were isi ya bụrụ ihe ike. Ọ bụrụ otu o si wee mee, emere nwa ogwe, emere nwa nọsi ike. If it's your first time, please share, subscribe and like. Ihe a omenala Igbo. Igbo ga-adị. Onye si n'Igbo amadị ya were ala wee mere gịnị zere mmiri. Ọ bụrụ onye ya bụ ka ọ laba ka mkpụkpụ ghara ifue. Ndewo na ụmụ Igbo. Ciao.